nwanne anyị nwoke kara aka kajara akaja, Igwe kewu Igwe kajara akaja, Igwe Ayaya Nando, mụ na ya nọ n'ụbọchị taa. 1 week ago, ala na-agbaghara maka ihe Igwe Ayaya Nando, ma kpọọ ya bere ya akwa. That is obi gbawara m, ya wụrụzie na Chineke mee n'ebere. Chukwu kara aka, Chukwu ndị Igbo emetụ ya aka n'obi, ya ga chenjie ihe o mere. Abịara m lee anya sị, chai, olee otu nwanne anyị nwoke a na-akpọ Dellysea mmụọ ga-eji kụgbuo ya, kụgbuo ezinụlọ ya, kụgbuo generation ya. So ya wụzie na o nwere nwaanyị ọ tụmụrụ ime somewhere na Calabar ma na Benin, ya wụrụzie nsogbu. Chineke mee n'ebere n'ụbọchị taa, nwanne anyị nwoke Igwe Ayaya Nando agbaghara na ya.